Ndị be anyị, daalụnụ. Ọ bụrụ na nwatakịrị nwaanyị a na-eto eto tụọ ime mkpuke, ndị befa a na-eti na-akpọ ụwa ya agwụgo, mana nwoke tụbalịa ime mgbe afọ ka ụwa ya ga-amalite, bụ ụfọdụ amara onye ọ bụ. Biko nne na nna, zụọ nwa gị ọfụma. Mgbe ọbụla nwata nwaanyị bidoro fụba nsọ ya, kụzielie ife gbasara akwamiko. Ma ọ bụrụkwa na o mechie tụta ime mkpuke, nke a pụtara na ụwa ya agwụgo. Ife ndị ụfọdụ nne na nna anyị na-eme bụ, ọ bụrụ na nwata nwaanyị tụọ ime mkpuke, fa ebido chọba agadi nwoke nọ n'ime vileji a ga-eje kebie ka ọ nụbịa ka o wee mụọ nwa. Maka gịnị? Ifele na-emefa maka imechufu iru. Biko gwa m, agadi nwoke a ụlagwugo n'anya ikebelu nwa gị, a na-asị na ọ na-anụ di, ikele afụfụ ka ili nwa gị ka ị wee mechefu onwe gị ifele. Gịnị bụ ifele? Mgbe afọ nwa afọ na-akwa ike afọ, biko ijideli ya ọkụ. Enwe si na ya ga-agọla onwe ya, mana ya ma ngọlụ nwa ya kwa n'azụ. Ejine maka ifele etufu nwa gị. Ejine maka ifele ekele afụfụ ekenye nwa gị. Ọ bụrụ na nwa gị tụọ ime mkpuke, inedo ya anya, ọ natara chi abụrụ ajọ okwu. Ndị be anyị si na ebe onye dala ka chi ekwatulie, mana ọ bụrụzi nke na nwatakịrị tụọ ime mkpuke bụrụ na chi akwatughị ya. Mba, amara afọ ga-amụ eze. Itinye n'ụlọ akwụkwọ, o wee bidokwa malitekwa ebe ọ kwụsịrị. Ọ gụsịa akwụkwọ, ọ maghịpụta dịka ibe ya, ọ ma nnapụ ya ịnụ di dịka ibe ya, ọ ma nnapụ ya ịma akwụkwọ dịka ibe ya, ọ ma nnapụ ya ịma mma dịka ibe ya. Ị na-anya ugbu a, ụfọdụ n'ime ụmụ nwaanyị ndị mụsigoro ụmụ ịnọ ụmụ ịtọ, ha na-aga n'ụzọ, ị ga-amadị na fa mụrụ nwa. Ihe niile bụ inetere onwe gị anya ọfụma. Ị bụrụ nwaanyị, na-enete onwe gị anya ọfụma. Anara ede na amụrụ nwa n'iru mmadụ, mana tupu ị nụọ di, gbaa mbọ gwa ya na ịmụrụ nwa be nna gị. Ịmụrụ nwa be nna gị egosiri na ịbụrọ mmadụ. Na-ekpe ekpele mgbe ọbụla ka ọnwụnwa ọbụla bịakwutele gị ghara ịkali gị. Ndị be anyị, daalụnụ. Onye ọbụla nọdụ ọfụma.